Mwana government na eji n'aka ọ na-enecha na video a biko unu na-anakwa n'aka ọ na subscribe kwa na this channel biko ozi ọma ka nje ebe n'ụbọchị nke taata maka anyị kwuru m mgbe gara aga na amazi no Festival of Buried Alive ka a na-eme n'Enugu steeti mana dibịa nke a nwetara ime vidio si na onikwala onwe ya na ndụ epostkwa na videos ebe ọ pụta nke a na-abụ ọkụ ya abụ ọjọọ si n'ime aja pụta mana ụlọ n'elu anya ọfụnwụ na ama na anya bụ aja dị ka ihe onye baa n'ime aja ozugbo ikpokwasị ya aja o wee pụta wee na-ada ka onye ṅụrụ ngwọ mana onye ṅụcha ngwọ n'ụtụtụ ya bụ ihe na-egbu ka ahụ so wee pụta na-ada na-agbụ ya mmiri ka ha sị na agụgbuelu ya ndị amara ihe ha na-eme o edo na onye chọrọ isi n'ime a na-apụta ịmago na anaghị emepe n'ịmago wuchiri ka ya na-aka isi afọ ya na fim ma tọnda ma etukwa eki ya na-eme gudugudugudugudu ala iso ogbukwo na aja apụta mana nke anọ ọzọ sị na ọ dịka obiniteziri ebi onye bọọlụ ya n'ime ana ahụ si n'ime ana bọọlụ ya gbapụta ihe enu biko ka anyị na-amụkarị na ihe anyị na-eme na ụmụ ihe anụ abụ ọzọkọ na omenala ndị a na-emezikwara ijikwana nya bụ ihe wee na-emezi akaja na-atago onye mee ihe nwa na ifu na ịma mmenwu izuo n'ike n'egwe n'ihe na-ebulu n'ụzọ mee ya mana na-eche onye buru ụzọ mee kemgbe nwatakịrị a na-eme onwe ya na ndụ si na ọpụta ndị niile onwe ha na ndụ na ya n'igbo anyị ma ndị ịntanetị gosi ma ndị iPhone ma ndị anyị na-afụ nwa ha ilu na 200 mana biko sikenenu mmemme ihe nwoke a sị n'osi na ana wee biri biko nyawa ihe na-ata amụ na-atọkwa n'ọchị biko soronụ m chia na bụ vidiyo nka music we na akpa mechanic we na fuko na da adu ejere mu no kura hu no kugu munyi inyanya bulo kura hu no kugu munyi inyanya bulo no kura hu no kugu munyi inyanya bulo inyanya bulo no kura hu no kugu munyi inyanya bulo ole mere inyanya tatare ji je la bi na sumbo jina howe la tare mo bere yo ele ko le asumuni de bo la tare ba la cho mo wala mo ko namba e da la bisije o se sidazo ko la no le o se de meazo au agora já tem yazo na paixão na le ro la ho e ko le o e ko mo guaro do no kura uno kumi inyanya imano kura uno kumi inyanya bulo no kura uno kumi inyanya boboteno inyanya bulo no kura uno kumi inyanya no kura uno kumi inyanya bulo no kura uno kumi inyanya mano kura uno kumi inyanya bulo na regede o ko le akwati wago ko le akwati wago ko le akwati wago ko le akwati wago ke o ya ko ba se no ma ba se no na ko ko ma ko to namba o ti se mo me mo la tare e ti ga ya no e ti ga ya no e ti ga zo e ti ga zo e ti ga zo so ndo ti e mo no we no bo e mi me he ba ke se di amage mi o ya me de o me wulo lega mata no we wulo ja bo no ma majoji ọsùn ló he wọn lọ ní heje ka na bulu bu e pozo ola de heru bu ke oye lo tira balo sino bon oye lo tira balo sino bon ne mu lo ni anya bo leji bu ji le jume ago
Wawajoke, agedebo Rawalaja, Wawajoke, Oyoke Shire, Wawajoke, agedebo Rawalaja, Wawajoke, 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 Wawajoke, agedebo Aguayo.
On me life in any Ezike. On me life in any Ezike. Oh, where is it? Who go away? It I go. Who go away? It I go. It I go. On me life in any Ezike. On me life in any Ezike. Get up. On me life. Up tago live. Up tago. Oh, up tago. If you fast to put us. Yeah, millions of life. Up to millions. Up to millions of life. On a life in any Ezike. Yeah, on a life. They go to Cameroon now. Millions now live. Bende mana ige mteje kwa mnaku na fuchana video because yana kana subscribe kwa this channel na fuka nuzu na fu comment na fu your reaction because see I'm not against on your ipu hobo no like we are entitled to our own opinion. That's why comment section ji ready. You know nature phone we hit your iku see na comments aya dey so I am block again I am delete your comment just ni post here hobo na de kemma aya na go kai say amuta kunu nwakwu si amata maka na asị no knowledge is waste na nke ebe onye ọzọ nke ekwesị ka nke onye ọzọ na-ebidokwa ekene m Igbo niile ekene ihe na-ejele Igbo ozi biko ka ọ dịrị mgbe ọzọ.